Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo, ekene m nwoke ekene m nwaanyị. Asị m na tata wụ nkwọ, nsị kachi nkwọ tata kwọtara anyị ihe ọma, kwọtara anyị udo, kwọtara anyị agamniru, kwọtara anyị ihe akụ akụ na ihe enwe enwe, ndụ anyị n'aka nri, ndụ anyị n'aka ekpe, ndụ anyị n'iru, ndụ anyị n'azụ. Anyị si ka afịa nkwọ niile na-azụ tata bụ nkwọ n'ala Igbo zụtara anyị ogologo ndụ na arụ isi ike, zụtara anyị udo, zụtara anyị agamniru. Asị m ka nkwọ zụtara anyị ihe anyị ga-eji wee bi ndụ, zụpụ ihe ga-egbu anyị. Asị m na aka ọbụla na ama nzu ama mmanata unyi, n'ihe ọma niile anyị ga-eji wee bi ndụ ga na-elu anyị aka. Anyị gbuo n'iru na anyị ga na-ebute ihe ọma, anyị gbuo n'azụ anyị ebute ihe ọma, anyị gbuo n'aka nri anyị ebute ihe ọma, n'aka ekpe ihe ọma. Asị m onye chụba anyị ya daa, ọ bịara egbu anyị gbuo onwe ya, anyị si na akakaka ya mara anyị ma jijiji ya mara anyị. Ọfọ na ogu ka anyị ji aga. Kwesị na ụta ka ọ ya esi wee gaziela anyị tata nkwọ na Eke na Orie na Afọ, afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị nwa ada agbara ọma ụzọ mmiri, chetakwana abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afọ na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpọkuo Chukwu okike, wee kpelu Chukwu n'ụzọ aka kwụrụ ọtọ, wee bie ndụ ọfụma, wee chaa isi awọ. Ọnya bụ ọdịnala Igbo. Wee na-asị ụmụ Igbo, na-eji m ohere a wee na-akpọ ụmụ Igbo niile na-asị ụmụ Igbo ka anyị na-achịta n'ọdịnala, na ọdịnala bụ ụzọ ndụ, ọ ntọ na anị dị n'ala Igbo. Ọ ihe eji wee mụọ anyị, onye ndị nna nna anyị ha ebe ha guzoro wee fee Chukwu, wee chaa isi awọ. Wee na-asị ụmụ Igbo na ọdịnala abụrụ ịgwọ ọgwụ, ọdịnala abụrụ oke ite. Ọdịnala bụ mmadụ ịchụkwa mmụọ ya na ya so, mmụọ ọdịnala. Bido na chi ya, mmadụ ị na-atụpụ nzu n'anyanwụ, na-akpọkụ ezumezu, na-atụpụ n'aja ana, na-awa ọjị, na-atụ mmanya ike. Ọnya bụ ọdịnala. Na-egbu anụ, ọ bụrụ igbu mmadụ, ọ bụrụ iji mmadụ wee chụọ àjà ka ụzọ gaa. Ọdịnala bụ mmadụ iji anụ Chineke kere, mmadụ iji wee bi ndụ, wee chụọ àjà ka ụzọ ya gaa. Ya na-asị gị nwa bụ onye Igbo, ka anyị na-achite n'azụ, soro ụkwụ ndị nna nna anyị ha, maka na nna na-agwakwanụ nwa ya eziokwu. O nwere nne ọbụla ya pụta wee gwa nwa ya si ya tinye isi ebe ụzọ na-adịrọ, unless onye ahụ bụ his own enemy. There is no way our fathers will tell us to do what is not good. Ka anyị kwụsị ịkụ ụta, ka anyị kwụsị ịta afọ, ka anyị kwụsị ibe akwa, ka anyị kwụsị iru uju. Ịga n'isiokwu njibịa tata. Isiokwu njibịa tata bụ the importance of fixing your spiritual foundations before going into marriage. The importance, mkpa ọ dị bụ gịnị? Mmadụ ịchụkwa mmụọ ọdịnala niile ya na ya na-abụ so primary entities of powers ya na ya so before ome gịnị, ọ banye n'alụmdi na nwanyị. Ị na-anya ifu that the rate of divorce kịta dị too much. Ifu onye nke a divorce, onye nke a bụrụ a single father, onye nke a bụrụ a single mother. Most times ọ bụrụ na these persons bụ ajọ mmadụ n'onwe ha, ma ọ na-abụrụ nke nwaanyị adịghị make good wife, ma ọ na-abụrụ nke nwoke anara anụ nwaanyị ọfụma. Mgbe ụfọdụ na ọ na-abụ mmụọ tinyere aka wee na-agbasa marriage ndị mmadụ. But a lot of people amarọ. O nwere ike iji nne di gị wee kụsa your marriage, o nwere ike iji nna di gị, o nwere ike iji enyi gị nwoke, o nwere ike iji enyi gị nwaanyị, o nwere ike iji nwanne gị, o nwere ike iji mma gị mụrụ gị n'afọ, o nwere ike iji nebọ gị, o nwekwana ike iji di gị n'onwe ya wee mee gị ihe, wee pịawa gị azụ. To do what? To deprive you of your joy, because it deprive go her of their own honor. Are you getting it? A lot of people, none of this mess I am talking about, a lot of women, each time na-afụ anụ stories of our women, what they go through in their marriage. Yes, ihe nji ekwu nwaanyị bụ, I'm not being sentimental, but na ụmụ nwaanyị bụ the gender complaint goes so much about what I'm just trying to say.
maka na nke nwaanyị na-aka eke ike karịa nke nwoke. Ọ bụrụ na ụmụ nwoke na ha dị enwe problem na marriage, no, but nke ụmụ nwaanyị ka dị high. Every day ụmụ nwaanyị na complain, my husband is doing this, my husband is doing that, I'm not seeing. Sometimes the person will not even complain. Onye ahụ bịa ichi gwa izi ozi, the message agba. Anyị nke a na-asịzikwa gị I'm not interested. Nke nwoke a na-asịzikwa I'm not interested. Nke nwaanyị a na-asịzikwa I'm not interested. Ọ bụrụ mmadụ echukwara mmụọ ya na ya so before megin ọbanye na anụmụdi na nwaanyị ya. Yes. Mmụọ ahụ bịa ọ na-eme gị accuse before your man. Or be ọcha somebody or get used as a perfect tool to scatter your marriage. How you frustrate until you become tired. You're willing to give up. This your husband, if you begin to wonder, is this the man that have been professing all this love to me? Before, what is happening? Oburu mmụọ, ana m agwa unu si unu na ọ bụrụ na mmadụ na mmụọ dị na mma, o nwere ihe mmadụ ya emenwu gị n'ụwa. As far as na gị na entities dị na mma, o nwere ọgwụ ọbụla ma ọ bụ asịrị ọbụla mmadụ ya asị ya enweta gị. Are you getting it? But ọ bụrụ na gị na mmụọ gị na ha so adịrọ na mma, ihe a ga-eme bụ gị na ha bịa na-agbasalụ gị ihe. Ndị gị na ha ga-abụ gị na ha nọrọ na anọrọ peacefully, na anọrọ with joy, ha bịa gị na-eme gị accuse n'obi ha. A na-anapụ gị your joy. A na-askatara gị ihe. Mana ọ bụrụ na ị bụ onye ma ihe, kịta ụwa ka na-atọ gị, maybe kịta gị na di gị ka dị na mma, ma ọ gị na nwaanyị gị ka dị na mma. Ma ọ kịta ị ka dị single, that you are trying to marry that brother or you are trying to marry that sister. Ijiri this opportunity wee mee gịnị, gbagodo afa n'isi gị, mara ihe dị n'ụzọ gị. Chukwa mmụọ gị na ha so settle ha ọfụma. Is that peace with entities with you? Ime onwe gị align with powers that be with you. I nwere ike ịnọ n'iru uju na your marriage. And another thing people na-amara bụ that na mmụọ, ọ bụ na ichukwara mmụọ gị na ya so, and o nwere mmụọ na-anaghị ihe seriously that is supposed to open your way, ọ na-ewetakara gị wrong partner. O jebe iwetere gị nwaanyị, o wetere gị ajọ nwaanyị. O jebe iwetere gị nwoke, o wetere gị ajọ nwoke. Somebody that have evil heart. Gị na onye ahụ nwere ike unu ebiri. Mgbe ahụ unu bidoro ya mara na otu aka onye ahụ dị, until mmụọ ahụ adịrị dị iji onye ahụ wee tie gị nkwa. Mmụọ dịzi njikere iji onye ahụ wee tie gị nkwa. Ị mara na demon in disguise ka ị nụrụ. Ha ga-eji onye ahụ wee frustrate your life. A lot of people mother go their partners. No na nwoke gburu nwunye ya, ma na nwaanyị gburu di ya. O nwere ike ọ bụ na aka mmadụ dị ya, mana mmadụ anara eme gị ihe ma ọ bụ na mmụọ ada back gị na ya sa ada back onye ahụ. Itrace ihe spiritually very well, you get to understand na o nwere mmụọ na-ana onye ahụ ihe since. Ọ bụrụ gịnị? Ọ bụrụ mmadụ ịdị careless, ma mmadụ isi I don't care. Ọ ka gị mma na ibido kịta chụba ewu dị ojii mgbe gịnị mee, mgbe oge ka dị. Ụfọdụ ndị mmadụ bụ ndị di mmiri ha ma nwaanyị mmiri ha bụ ihe na-abịa etinye asọnda na their marriage. A lot of people abụrụkwanụ mmụọ kpọrọ ha ọlụ like ndị nwere ọkpụkpọ oku. Of course they will never allow you to have rest. Ihe a nọ nwụrụ ọkwa na marriage until ime ha siri gị mee, you begin to have peace. Ọ dị mkpa na before ijewe na ị na-anụ nwaanyị, ị na-anụ nwoke na ị na-anụ nwaanyị, mee gịnị? Ịgba afa n'isi gị nwa na onwe gị, lụgodo ọlụ dị n'ụzọ gị. Mgbe ahụ ị nwetara ihe ị ga-alụ, nwoke nwere ike ịgbara nwaanyị afa, nwaanyị nwere ike ịgbara nwoke afa. Ọ bụrụ iwu ma nọ onye ahụ na-amara ibezi m izi onye ahụ, igwe onye ahụ eziokwu. Ọ bụrụ na onye ahụ unu na-enyechazie ihe dị na isi onye ahụ, ilu onye ahụ, ihe magodo ma mmụọ na-eso gị, mmụọ na-eso onye ahụ, ijikọtakwara ọnụ, unu mechazie wee lụzie ọlụ dị n'ụzọ ya. Ụzọ unu nọzie elu, unu anọ with peace. Ọ hapụ inwe na mmụọ ga-abịa na-akpasara unu ihe, unu na-eche na maybe na your partner bụ ajọ mmadụ, ma na gị nwa na onwe gị you don't understand yourself, ma ọ nọ ọgwụ ma ọ gịnị. Ọgwụ nwere ike itinye aka mgbe ụfọdụ wee kosa marriage mmadụ, mana the major thing bụ mmụọ. Ma ọ bụrụ na gị na mmụọ adịrọ na mma, mmụọ apịawa gị azụ. Ọ dị mkpa na gị nwa bụ onye Igbo na-ene mmanya ya agba mbọ gbasie mbọ ike
chukwa mmụọ dị n'ụzọ gị before ime gịnị ị gaa na marriage ka ị hapụ isi ha dino ọ bụkwa na ịmalụ anọnwe mgbe ahụ ya asị ọ bụ na ịma ọ bụ na oge agago ha lock go your source of income ha lock go the marriage one you're not even there again. O nwere ihe ọbụla ijizi aka n'ụwa na bụrụ na ị na-eku mme ihe aha bụrụ the worst frustration mmadụ nwere ike inweta onwe ya n'ime ya. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Chetakwana abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Ka m si kwuo na bụ na anyị na-agbasi afọ ike na-arụ ọrụ mmụọ dị iche iche na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Unu nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ndị nkụzi taa ma ihe ndị na-akụzi na bụ maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ na ịchọ ka agbalụ gị afa ma ọ rụọ ọrụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa.